onye nwe m ziri m ụzọ mee m mmalị ọ nọ n'eluigwe na-ele anya Jehova bụ ihe m na-eche n'obi m n'ụwa ọ nọ n'eluigwe na-ele anya ihe niile mere na nzuzo Jehova Onyerem Udo Onyerem Ebe Sara Mbara o ziri m ụzọ mee m mma Onyerem Udo Onyerem Ebe Sara Mbara o ziri m ụzọ mee m mma achọrọ m ka ị na-emegharị ahụ ọ bụrụ na ị bụrịarịa bịa na this crusade tonight before the guest speaker mounts that nrịarịa ga-ala n'aha Jizọs ọ bụrụ na ị kwere nke a tie amen nrapụ Kraịst ọ bụ onye ka kwere ọ bụ ya mere ka m ji dị jụụ wee na-ekume ndị nwụrụ tata ọ bụghị oge ka egbula oge Chukwu nyere gị ọ nọ n'eluigwe na-ele anya Jehova bụ ihe m na-eche n'obi m ọ nọ n'eluigwe na-ele anya ihe niile mere na nzuzo Jehova Onyerem Udo Onyerem Ebe Sara Mbara o ziri m ụzọ mee m mma asị m Onyerem Udo Onyerem Ebe Sara Mbara o ziri m ụzọ mee m mma oh yes Jehova ga-ezi gị ụzọ na this December ihe ahụ ị na-atụ anya ya ọ ga-ezi gị ụzọ n'aha Jizọs aha aga m ekele Chukwu n'ihi na ọ hụrụ m n'anya aga m ekele Chukwu n'ihi na ọ hụrụ m n'anya mgbe m na-awagharị n'ime ọ zara nke mmehie onye nwe m ziri m ụzọ mee m mma Onyerem Udo Onyerem Ebe Sara Mbara o ziri m ụzọ mee m mma Onyerem Udo Onyerem Ebe Sara Mbara o ziri m ụzọ mee m mma Somebody shout hallelujah. Anamanulai. Shout hallelujah. Oh yes. Echi gabe echi ọma n'ime ndụ m niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma echi gabe echi ọma n'ime ndụ m niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma ikwere nke a ngwa tiere Jizọs hallelujah echi ga-abụ echi ọma n'ime ndụ gị n'aha Jizọs here ị na-akwa akwa asị m gị biko kwụsị ya ebi nwere olileanya echi ga-adịrị gị mma oh glory asị m ị na-eri uju nwanne m biko kwụsị ya ebi nwere olileanya echi ga-adịrị gị mma echi ga-abụ echi ọma n'ime ndụ anyị echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma ihe ahụ ị na-atụ anya ya taa onye nwaanyị ga-enye gị echi n'aha Jizọs oh yes asị m ị na-akwa akwa nwanne m biko hichaa anya gị ebi nwere olileanya echi ga-adịrị gị mma
ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Oh yes, ọ ga-adị mma. Ị na-eri uju nwanne m, biko bilie ọtọ, ebe nwere olileanya echi ga-adịrị gị mma. Somebody shout hallelujah. Amarawo taa, amarawo na Chima agaghị ekwe ihere mee. Achọrọ m ka imegharịa ahụ, n'ihi na Chineke agaghị ekwe ka ihere mee gị n'ọnọdụ ahụ ị nọ. Ọ bụrụ na ị kwere nke a, tie amen. Hey! Amarawo na Chima agaghị ekwe ihere mee. Yes sir. Oh yes. Asị m amarawo taa, amarawo na Chima agaghị ekwe ihere mee. Oh yes. Asị m amarawo na Chima agaghị ekwe ihere mee. Oh yes. Amarala m na Chima agaghị ekwe ka ihere mee. Ihe ahụ nke m na-atụ ọnụ elu ụwa, ọ gaghị ekwe ka ihere mee. Ọ bụ ezie na onye iro na-ebili, mana Chineke agaghị ekwe ka ihere mee gị. Yes. Amarawo na Chima agaghị ekwe ka ihere mee. Chineke agaghị ekwe ka ihere mee gị. Oh yes. Ọ dịghị otu ụlọ nke dị ebube, ihe jiri iwe ya ọ bụ sọ ọlaedo. Ọnwa adịghị na ala ọma ahụ, naanị ndị dị nsọ ga-ebi na ya. Ọ dịghị otu ụlọ nke dị ebube, ihe jiri iwe ya ọ bụ sọ ọlaedo. Ọnwa adịghị na ala ọma ahụ, naanị ndị dị nsọ ga-ebi na ya. Ị ga-esoche n'ala ọma ahụ? Oh yes. Asị m na ọ dị otu ụlọ nke dị ebube, ihe jiri iwu ụlọ ahụ ọ bụ n'ụsọ ọlaedo. Ọnwa adịghị n'ala ọma ahụ, na ndị dị nsọ ga-ebi na ya. Ọ dịghị otu ụlọ nke dị ebube, ihe jiri iwe ya ọ bụ sọ ọlaedo. Ọnwa adịghị na ala ọma ahụ, naanị ndị dị nsọ ga-ebi na ya. Oh yes. Hallelujah.